Na this is a very very powerful video. Ekenekwa m onye ọbụla na-enene m n'ụbọchị nke tata. Enwere some video ya bụ m post ya, unu anara aka like pay attention na that video. Biko, video anụ nwere mmata ihe ọbụla ị na-eme, ebụrụ nwoke, bụrụ nwaanyị, this is the kind of video ya bụ ịfụ inenecha ya, isave ya, maka na ọ ya abalị gị uru echi. Inenecha ya, isave ya, maka na ọ ya abalị gị uru nwanne echi. Ndị Igbo na-atụ n'ilu si na ikwu amaghị ibe ezie. There are some mistakes ụmụ nwoke na-eme, especially I'm talking about ụmụ nwoke because anyị niile bụ nwoke. There are some mistakes anyị bụ nwoke na-aga emewe ya, anyị na-eme ya like this, ọ na-agbawa mmadụ obi. And there are some mistakes you eme as a man, there is no mekwatalism and no going back for it. So biko, ị bụrụ nwoke, bụrụ nwaanyị na-enene this video, dị very very important hụ ha, because amarọzi m ka m esi wee so na this video dị very very interesting karịa ọkwanụ nwanna. Ma biko, dododo, ịnenecha, share this video, biko. Ka nna ya ka anyị nọ, ana m ayọ ụnụ biko na video, mana this one nna ayọ biko na ya. Biko, dododo, ịnenecha this video, kabarụ share ya, subscribe on this channel for more of this kind of video on your timeline. Ka ọ dịkwa. Ọwụrụ nwaanyị niile ka ị ga-anụnwu, ọwụrụ nwoke niile ka ị ga-anụnwu, maka ọtụtụ nwaanyị na ọtụtụ ụmụ nwoke nọ n'ife. Nkụzi this week awụlọ nkụzi ụmụaka nọ, nkụzi ndị okenye na mmadụ wụrụ okenye na mmụọ, ndị ghọtara ihe a na-eme. Ọtụtụ ndị mmadụ nwee problem today n'ihe ha na-eme na ha nụchara nwaanyị, ọ sị gị na ya nwee problem. Ọtụtụ, ana m agwa gị based on n'ihe mmụọ, anara m agwa gị n'echiche m, echiche nghọta gị, mana n'ihe mmụọ, ọtụtụ ndị mmadụ na-edate nwaanyị ọ chọrọ ịnụ, dị very kind, taking that woman out, na-emeli ya ife okwu emeli ya, and things was blossom, ife na-eme, enubatacha that woman, cut was so many things lụzọzie na study mara nwaanyị na-anụ. Ụfọdụ ndị mmadụ na-akpịa nwaanyị mmiri, mana ana m akpọ ha nnukwu nwaanyị ijele. Sọsọ ndị ma ha, o nwere special ụmụ nwoke na-anụ ha. Onye wee choleric in temperament ama anụ such a woman, phlegmatics ama anụ ya, melancholic ama anụ ya. Ndị ga-anụ nwa ụdị nwaanyị aha wụsa ngwa anyị, maka o wee iwe 5 minutes, ọchịwakwa ọchị, ọ ga-ayọnwu biko at any given time, move on with ndụ ya ọsọ. Ha nwa ga-anụ such a woman. Amara m na ị ghọtara ihe m na-ekwu, because ọwụ na ị ghọtara ya, nwanne, onweghị ihe a na-ekwu na-eme no iwe gba ya na bego. So ijide contract ọkụwa onwe onye gị na ya kwuru okwu ọrụ, o mebie, ịtụ afịa ọhụ gị afịa n'izu a. You understand me? Because o nwere spirit ha nwere. Ndị a m gwara ha wụ ndị ga-anụ ha, ọ ya ka ị ga-eji study si ya gwara ha na nwaanyị amaka, na ọchaka, na otoka. It is without discerning who the person is, physical and spiritual, before ịbanye, because marriage is a mystery. Ọ bụrụ onye ọbụla ka ị ga-anụ wetu a ka ọ dị ebe nwaanyị nọ. I don't know if you understand. Ka m were ihe mere mmadụ wee mara gị atụ. A young boy na-azụ afịa na-eme ọfụma gwara m sị na o nwere friend ya nwetalụ na ya na-adị na mma, na ya chọrọ ịnụ ya, mana dagi bịa na nke nọ 3 days, na 3 days ahụ na ya ada enwe efe, na ya ga-azụgide afịa ya, bataba ya egoli ya everything, ọ na-enwe aṅụrị, ha na-eri, ya pụọ echi, ma ndị ya ma ndị ya ama ha, afịa na-azụ, ihe a na-eme, ya na-azụta ụlọ, aṅụrị ya karịa ya. So ya bịazie, ya editenuo ya na ọmana na ya ga-achọ ka m fụ nwa anyị kaba olu. Ofu ụbọchị nwee efe na mgbede, ọgwa m na ya nọ, biko mụ bịa fụ nwa, na ya chọrọ ịnụ ya anụ. Ozugbo m na-azụ ụkwụ na-abata flat ya, daa gị ya na kpuwe, o kwesịrị apụta. Ọ kpọọ ya elu, kpọọ ya na okwere apụta. Mụnwa je petizie ya, because amarago m onye ọwụ. Nje peti ya, ọpụta na parlour, nchọghị na si ya ka anyị kwuo okwu ike, kpetụ obere ekpere. Ekpere ahụ ka anyị kpere, ọ manifest, edebe gbapụbụ ya. You understand me? Anyị follow follow, kpesie ekpere ụbọchị ahụ, nnaba. The boy na-atụ ụjọ ịlarụ bịa, nsị alalụ ya na onwe ihe ọ ga-eme ya. Secondly, na that girl love gị, na that girl, ihe a chọrọ ka o mee ya, omeme nwunye dutu ụdị siri dị kind, wụrụ ezigbo mmadụ, mana mma agwa wụrụ eme anụnwụ nwa, hapụ ya. Ọ sị m gịnị? Nwa nyere ya favor, sị ya ime emenwu ịnụọ nwa, your life will change, mana ị ma continue with ihe anyị na-eme. Ọ sị m gịnị? Nsị ya hapụ ya, emebeghị efọ gị nwa, hapụcha na ọ bịa love ya. Ọ na-enene m, mana emecha osiwe ọnwụ keep dị gị, emechazie die minute, ọ gbaba ọsọ. That guy gbabala ọsọ, ihe niile ọ na-eme crutch ya, ndị ji ya ụgwọ jide ya ụgwọ. O mechaa gbaba afịa ọgba. Ụbọchị ọ bịa sị m bunye ya afịa, nsị na m ma ebunye ya, mana anyị na-eme, ọ na-eme, ọ nọkwa ikpu isi, ọ da afụchazi onye oke onyogo. Nsị ya zọba onwe o. Mana i mere mistake, i mere mistake. That guy mesịala ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. So many things na-eme, you understand me? Mana sometimes anya anyị na-awa obi omechie ntị anyị akpọchie, anyị eje tinye onwe anyị ebe anyị ama apụtanwu. Ịghọtago? So o nwere ihe ọ ga-awa ifu n'oge ige ntị n'ụlọ ihe a gwara gị, ji nwayọ were uche ime. O nwere ihe a na-agba uche ime, nwayọ nwayọ dropụọ ya. Ikwere nwaanyị nkwụ ọnụ from the onset, ọ ihe m gwara ya, ya emene, mana o were because of things na-abịa na ụdị favor ọ na-enwe kwe nkwụ ọnụ, mechazie fụ ihe ọma emenwu, gbaba ọsọ. Mana ọ bụrụ na o follow the instruction, ji nwayọ pulue n'aka ya. Ana m akpọ ha ijele nwaanyị, ha ada achọkwa mmadụ okwu, and they can never look for your trouble, and ha ma onye ha wụ. You understand me? Ịdị observant ya nwere ike nọkwa ya, ọ na-enwe unnecessary aṅụrị, ọ bịa nwe ihe na-eme ya, ọ ga-ewe iwe owe karịa ihe mmụọ. Mana ọtụtụ ndị mmadụ ji eje nụọ ha, kọtụọ ha, ha na-ebu destiny dị egwu ego maka ha nwa. Ha na-enwe nnukwu ego, ha bata na ndụ, ibidolu ha afịa nwa obere oge, ha azụba gị. Ha nọrọ na ndụ gị, ha adagide azụ afịa nwa obere oge, o mepee. Ụfọdụ ndị mmadụ na-akpọ ha ajọ mmụọ, ọ ndị mmụọ mmiri, mana o nwere na the class ebe ha nọ, o nwere ndị na-ama na ejinwu ha na ha ebie ha amụkpọ nwa ha ga-amụ, mana ada akpasu ha iwe. Ịgbasu ha iwe, ha emebi ihe na-eme maka ihe ha nọchiri ka ha jụọ emejọ na gị buru ibu. Mana because of your kindness, they only operate with men na-adị loyal 24 hours. Nwoke ada ayọnwụ biko ama ebi with them. Ọtụtụ ụmụ nwoke na-anụ ha ka nwaanyị na be ha na ịgwa ahụ akpasuo ya iwe, nwere ike nwa obere oge ọya iyi ọya, ị nwere ike ya ị ga-afọ maka etu isi ha until you are peace. Ime ime ya peace, ọ dị ka ọ ga-anọkwa na-egbochi gị ọfụ ajọ mmadụ, ọgwa gị na ajọ mmadụ, mana ya nwawo ife na onwe ya. So na ọnwụrụ nwaanyị ọwụ na ka ị ga-anụ. Achọrọ m ka ozi ya daa aka, but ọ bịara m sị m nye insight on it. Ụbọchị ọ gbanikwara m, enwere m ike nọ na live program n'abalị a kụzie ya ọfụma. Join the live program tonight, today being today, n'abalị taa, 11:45, 11:45 or 11:30, ka m nlaboletie ya mụọ by the grace of God. Na ọ gwakwa m kwuo maka okwu ekwusara n'oyi.